Ekene m unu ebe ọ bụ na isi wee na-anụ onu m mma like ka ị bịa nso gụchaa ntị gị ọfụma maka o nwere ike okwu a na-adanyere gị. O nwere ike ọ bụ na ewe ebe isi eri mperi. O nwere ike ọ bụ na iso na ndị nna agwa okwu a, mana ndị njimba ka ha bịa tata bụ maka Ezeugo Global TV. Anyị chọrọ m ịma onye ziri gị ọrụ anyị na-arụ, ọrụ ọjọọ anyị pụtara na-arụ. Everyday kpụ jee paak n'ọnụ ị na-akọ maka jee paak, mana enweghị any good thing to write home about ebe ị nọ. Kedu onye ziri ụdị ọrụ ị na-arụ iwe kwete jewe? Asị gị gaa gbuo onye amụma Chineke tere mmanụ ikwete. Asị gị bịa blackmail onye amụma Chineke tere mmanụ ikwete. Asị gị bịa kwujowu ya na ọ na-efere mba ụwa kwujowu ya ikwete. Kedu ụdị onye ziri ụdị ọrụ ị na-alụ iwe kwete jewe? Ijukwala eso ọfụma. Christianity has been a place all these bloodsuckers, killers has come to hide themselves to claim, in order to claim that they are Christians. Ngwanezie na ya ka ngwa unu. Ezeugo Global TV, I've been following you bumper to bumper, and I've been listening to your stories. I don't know what to call it. Okwu ị na-ekwugasị. Maybe mepere ọnụ sị na ọ bụ na ọ dịlụ gịwa, na ọ bụ na ọ dị gịwa n'aka na Ogechi Okeke Njaka ama apologize to anybody. And ayọ me apology. They are not begging you to apologize. Mfukwe ebe upload title ya, be waiting for apology. Be waiting for who to apologize to you. Upload o picture Matthias. Ebe Matthias na-akparị Reverend Fada Ejike Mbaka. Na-asị Mbaka ị na-akpọ Ebuka Obi arenji na gụwa bụ onye isi ndị arenji. Bikonu, right from the day Fada Mbaka bido mewe preaching, ewenugo ebe o mepere ọnụ si Ebuka Obi na ịbụ arenji. Ebe ọbụna ewe ebe such video dị, ewe ebe such voice dị, anyị nọ Fada Mbaka ịma, ewe ebe such video dị, bikonu gbaanụ m link ya. Bikonu bụ unu m ụzọ tinye na platform ka m fụ ebe Fada Mbaka si Ebuka Obi na ị na-eme arenji. Since ahụ Ezeugo Global bụrụ ọgụ n'isi. Ezeugo Global TV anụwa bụ ihe deceivuru. So na one of the people deceived Ogechi Njaka a na-ekwu ọka na-aja ya ọnụ na-ekwu okwu. Nọta na-ewere ihe na-eme. Ezeugo Global ịbụ onye Nnewi. Mana ịnọ Ogechi Njaka wele ọnụ ya na-criticize na blackmail Ifeanyi Uba. Your own brother. You never said anything about it. Made series of video against Ifeanyi Uba. Now, it is now clear to us that you people are working for somebody. Somebody is sponsoring you people. Unu gbaba wee eziokwu iru, ma eziokwu kpọkpọdo eziokwu iru naanị. Ebe ime play my video, na ịkọchacha Zion, na ị ga-emeche bịa na Zion. Ịkọchacha Zion that you be inflicted by sickness. Na ofu ahụ ga-atụnata ga-eburu gị bịa na Zion. Chey! The Christianity has fallen apart. Kedu ihe na-eme na Christianity? Kedu the wolves in sheep's clothing? That is spoiling Christianity. Kedu ndị bata na Christianity? Where are Matthias Ezeugo in Christianity? There are different types of Matthiases in Christianity. What is happening in Christendom today? Using clothes, garment of Christianity to cover their evil deeds. Na onye ọbụla kwu maka Zion, onye ọbụla kajọ Zion will be inflicted by sickness. And I have had Evangelist Chukwu Ebuka Obi said that one certain time ago. Or say that na onye ọbụla ji ya kwuo okwu na Facebook. Formerly, it was legal team. It was legal team. Oh, this guy went and prepared a legal team, sponsoring the legal team. Jaudi Ijele is in prison yard, in prison custody today because of legal team of 18. Ijele emere half of ihe Ogechi Njaka mere. Gwa m ihe ahụ Ijele mee Ogechi na-emefọrọ. Ezeugo Global TV. Ewu ihe m chọrọ ịgwa gị. Ịma nnukwu ọgụ Fada Mbaka. Onye a na-ezi gị na-achị na gị n'iyi. Now
ezinụlọ gị n'iyi, na family gị, na next generation gị n'iyi, because ọgụ ị na-akwado aka dị n'ọgụ ahụ ị mara ebe o si abịa. Ọkwa ifuru ọgụ ị na-akwado aka na dị n'ọgụ ahụ ị mara ebe o si abịa. If you want to die for Zion, you can die for Zion for all I care. But let me tell you today, if truly in an Igbo na-eweru ndị ichie ndị nna nna anyị ha na-asọ nsọ ihe, na-asọ nsọ, anyị wechara odeitis na-asọ nsọ alụ, and we can never supersede it. I am mgbanarị ya. It must come as a karma, like a karma. One day the son of vengeance will arise, that nobody, none of you people that are hosting this havoc, hosting this catastrophe in the name of Christianity, nunu na-agbachite Chukwu Ebuka Obi, nunu na-agbachite Ebuka Obi, in the name of Christianity, you people are now inflicting sicknesses on people, praying that people will fall sick, they will come to Zion. Gwanum bikonu, ebe we go clear video or clear proof na Ebuka Obi na agwọ ndị ọya. A ga-eji unu na-ekpe ekpere, mmadụ ejiri ọnụ ya na-ekwu okwu ka na mmadụ ga-ada sickness ka ebute ya na Zion, unu na-akpọ unu Christians. Let me now tell you, the story will be the other way around. Ezeugo Global, what of if you as a person fall sick tomorrow? Ebuka gị Zion agwọtawuro gị. Chukwu ga-abụ Chukwu Ebuka Obi agwọtawuro gị. Chukwu ga-abụ Ebuka Obi agwọtawuro gị. What of ofu nwa gị dakwanụ sickness? What of nwunye gị dakwanụ sickness? What of ofu nwanne gị dakwanụ sickness? Ọ bụ maka ihe ị na-eme. Ihe ị na-eme kọwa kịta. A na-agwa ntị na ntị anụghị ihe mgbe a ga-egburu isi egburu ntị. Onye azigo ozi a, onye a na-afụ gị ọkụ n'ike a, amachi so mwechi ihe okwu gasị maka gụwa. Kwuo na ị na-alacha nwoke ibe gị ike, that na ị na-elik your fellow man's anus. A na-enye gị peti ego, na-enye gị peti ego. Ị na-akọ, ị mahazi your limit. Ị maha your limit. Reverend Father Ejike Njaka ka nnọọ one day ka ị na-akpa afa mbaka na ada agwa ochinchi na agha esu. Ezeugo Globals. Let me tell you, when the war you are hosting will start, let me tell you, you will not withstand it. Even that your place na Nnewi ebe ahụ ị nọ, na be nna gị ahụ ị nọ, ga-afịa gị ahụ ị nọ. Na enwe ikorobịa dị ka gị, ichenji wuho environment ebe ị nọ. Ihe imerụ bụ ịka nọrọ na be nna gị na village nna gị, ekwuo iweru one word the other due to na iferu na iwere ire ebe ị ga-eji wee cover onwe gị. But I want to tell you one thing. Wepụ aka gị. As it stands now, ọ bụrụ na Fada Mbaka ewe legal team, o wee legal team full of sons and judges, but he has never apprehended anybody even for one day. Let me tell you, even in this type of condition, Ogechi Okeke Njaka, you as a person are still adding salt into injury. Beware of your character assassination, because Fada Mbaka is still speaking on the karma. Whoever that is sending you will destroy you and destroy your generation. Whoever that is sending you will be destroyed, and this generation will also be destroyed. But I want to put this as a sound of warning. I saw come in a comment section, you people are free. Fada Mbaka made it clear that he has no hands. That karma is fighting Ogechi Njaka. Fada Mbaka have said they have come out to debunk allegations of Ogechi Njaka on in No Day program, saying that he knows nothing about what Ogechi Njaka is saying concerning the allegation. And when the best time we see mmadụ debunk ihe bụ keta aka kpatara Ogechi. Ogechi earlier said that na Fada Mbaka go ndị dibịa 3 or 4 ka ha je na ngwa ọkpa ala je niye ọgwụ. Na Fada Mbaka merụ nke a na owogo as no rape one 12-year-old girl. Fada Mbaka je mụọ ụmụ ebe a.
One day, Ogechi Njaka is speaking, our cousin brother, yeah, is begging for apology, apologizing. You, Ezeugo global, now brother, one Ogechi, and what do you was again Ogechi much? Because of you, una eriwa gono, edugunu ni yalo, edulunu ni yalo, sunu meba alo. That is why he gave you a Kobe, even Mark Zuckerberg, Ndocha, is condemning the actions of Ogechi Njaka. Go to Nwikuku page. Go there, you will see it. Saying the crime gesture of Ogechi Okeke Njaka. Saying the saga attitude, yeah. Internet bullying, Aruni Nome, up to 1.4 million followers. Nobody could stand out to come and defend her. Everybody's running. Everybody's running, and you people are still going on that platform, making videos, posting on that platform in order for what to happen. If out of 1.4 million followers, nobody can come and stand out for Ogechi, don't you know there's fire on the mountain? How many lawyers, how many sons, Ketana offered them back on the phone, now request that they want to handle the case of Ogechi. They should give it to them to handle it free of charge. That Farambaka should not pay a dime. That woman needs to rot in jail. And you people are here adding more salt into injury. Ezeugo Global TV, kedi ye kago obi. Kedi power o de kachukwu ebuka obi eweru. Okwa ometo odewele ka unu na-eme ihe a. Ọkwa omume a ka ndị gboo mewere eji wee chọwa Christianity. A na-emechi ntị, obi aka fụọ mmadụ n'azụ. Mmadụ a na-eme na-ewere ihe ga-eme na-ewere emechi owe ihe mee. After this generation now, ewere ike if you are unfortunate enough obido n'ebe ị nọ gowa count. Generation to come asọfawa ihe imekọwa atọgbara ha. Iche azụ ụmụ gị anụwazie ya na ụmụ gị anụwazie ọgụ. To start calling for prayers for covenant breaking. Ndị ekpere bịachafa abịa. Amama na-ekọs elere. Ịpụ onwe gị, bụ necho anya buru onwe gị makpuo na that course. Na ị na-anụ Chukwu Ebuka Obi ọgụ. Where was you? Oge Chukwu Ebuka Obi na-eso ndị Lagos Adoration Ministry Lagos branch abịa campaign na adoration. Where was you? Oge Chukwu Ebuka Obi na-agbagharị for Fada Mbaka to lay hands on him. Just know ka Fada Mbaka metụ ya aka n'ishi. Where was you when Ebuka Obi was coming to altar of adoration? Where was you when Ebuka Obi was following Fada Mbaka around? Asleep on adoration ground. Where was you? Okay, Ebuka Obi na-emeche picture of Fada Mbaka in large. Where they name my billboard. TM mana social media handle as a profile picture. Where was you? Onye na-amaghị ebe esi na ozi pụta osi n'okwu na-abịa. Ịnanya onye bịa be mmadụ gote ọkụ ahụ nwezie na be nke ya ozizie gị sị gị na gị jee fonye ọkụ ebe o si bịa gote ọkụ na nke ya enwuchiwe gị ike. Ezeugo Global TV kwete wee jewu dị ije. I bet you that n'ihere ga-abụ nke gị. Ị na-akọ J-Park ọnụ, but na-ewekwe any different info. J-Park is even more better than you. Negodi ihe niile amachiso m na-ekwu maka gị. Otu isi aracha nwoke ibe ka ike, otu esi gị penny n'afọ ịpụ je na analyze video amachiso m we finish gị. I am sorry and I'm so disappointed. I am sorry for you because let me tell you, the wind that is blowing, if you have a spiritual eye, you should know that the wind that is blowing, there's no amount of anointing that will hold it, because we are serving and we are worshiping one God. There's no God of injustice. If only there is God of injustice, you people emete nsọkpụta owu usema ndị ọzọ. Ewero Chukwu injustice. There is one God, God of all canonical biblical nature, God of all prophetical nature, God you cannot see cheat. This is the same God. This is the same God. Let me tell you people, if truly there is God that created the heavens and the earth, the God that was there in the beginning,
The God that says, let there be light, and there was light. Let me tell you, if there is God, you people will reap from the crime you people has committed. Watch the way it will end up. Thank you for watching. Subscribe on this channel, share this video, like and comment, drop your thoughts on the comment section. Thank you and God bless you for watching.